Odogwuakataka batago. Ike nke ndị na-enweghị ike. Chinedu, chelenu. Ị pụghị izonarị ya Chineke. Ị pụghị izonarị ya Chineke mo. Mgbe ị na-ekpuchi mmehie gị, chee na mmadụ ahụghị gị. Ị pụghị izonarị ya Chineke. Chinedu, ị pụghị izonarị ya Chineke. Abụ ka na-abụrụ ya. Ị pụghị izonarị ya Chineke mo. Mgbe ị na-ekpuchi mmehie gị, chee na mmadụ ahụghị gị. Ị pụghị izonarị ya Chineke. Chinedu, gị ka a na-agụrụ egwu a. Ife na-esere gị na nwunye gị Chinelo bụ nwa. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Chinedu, ị ma na ife mee na ụnụ amụtaghị nwa asị gị n'aka? Nwaanyị a na-eriri gị arịrị ebe ọ pụrụ iche, nke bụ na ọ na-achọzi ịgafe ụdọ maka ife ị na-agụ ya n'ọnụ n'ihi ọmụmụ, na-amaghị na ọmụmụ na nsogbu ọmụmụ si gị nwa bụ Chinedu n'aka. Chinedu, ị chetara nwata nwaanyị a na-akpọ Chinasa? Nna ya ọgụ ka ọ na-ajụ. Ọ sị cheta nwata nwaanyị na-akpọ Chinasa. Yes. Odogwuakataka batago. Ọnụ na-ekwulu ogbenye abịago. Onye nzọpụta abịaruwo. My baby, my baby, my baby, my baby. My baby, guess the ball. Baby. No, baby. Mechon also. Meka mechon also, nnukwu ọzọ pegbu gị. Ngwa si afọ ọzọ. My future can actually cut off with that female. Ka ọ na-ajụ nụ. Ọ sị cheta nwata nwaanyị na-akpọ Chinasa. Odogwuakataka. Chinasa ịtụbara ime. Jizọs, ọ sịrị tụbara ime. Nna anyị, biko onye bi ya ahụ, onye? Madam Chelu, obi adịna gị ọkụ. Obi adịna gị ọkụ. Jehova nke kere ụwa ekwu okwu sị, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ụbọchị oke iwe m ga-adị egwu. Ome njọ ga-ebe akwa, ọ ga-adị egwu. Ogbu mmadụ ga-akwa akwa, ọ ga-adị egwu. Chinedu, ụbọchị oke iwe ga-adị egwu. Chinedu, ọ bụ gị ka a na-abụla abụ a. Enigwe emepewo. Ndị mmụọ ozi echetawo nwaanyị a. Ọnụ na-ekwulu ogbenye abịago. Na-eme ya ka ihe dị iche iche n'ihi amụtaghị nwa, mana ị maghị na ọ bụ n'aka gị ka o si. Ọ bụ abụmọnụ Chinasa bụrụ gị maka na ị tụrụ Chinasa ime. Asịlitiri ime onye bụ Chinasa tụrụ Madam, ime. cheru na orubere mgbe ọgụ. Rapụ ya aka ka ntụ ya mmefu ya n'iru. Na otego mewe gị ife, iwe mee ya akaje wee si nwata nwaanyị na ọ bụrụ gị tụrụ ya ime. Ọ taa afụfụ wee buo afọ ime ahụ ma mụọ nwa ahụ. Jizọs, i mere na onwe ogugo ozugbo nwaanyị n'ozugbo na taba na nwa dị gị n'afọ, nwa dị ya n'afọ, ọtụtụ ụmụ dị ya n'afọ.
n'aka ka o si gị iwego nchegharị ugbu a gị nwa ka m na-ajụ ịdịgo redi maka nwa gị maka na nwaanyị ahụ gị isi na nwaanyị ọbụla ị nọ n'ụwa agaghị amụ nwa ganye n'iji ọnụ gị kwupụta na ọ ga-emụ nwa gị ahụ maka na nwa bụ destiny carrier. Ka m gwa gị nke ga-atụ gị n'anya ị ma na nwa bụ nnukwu mmadụ ugbu a na ka isi na-agagharị na-ata afụfụ. Chinedu ị kwadogo ịgakuru nwa gị? Ọ bụrụ na ị kwadogo ịgakuru nwa gị kwuo ya n'ọnụ gị ka nnụ. Nna anyị kwuo okwu n'agụ ka ọ na-ajụ kwuo okwu. Odogwuakataka batago. Ike na-abata. Odogwuakataka. Onye nzọpụta abịarugo. Nna anyị. Ndebiri ewola akụrụ nna m. Ndebiri lakụrụ nna m. Ndebiri n'ezie lakụrụ nna m. Ngasị ya emeghewo m. Chiomale m emeghewo m papa. Ịgbaghara m emeghewo m. Chinedu ọ bụrụ na ịdịgo njikere, nke mbụ bụ na ị ga-aga chọba ebe nwa nọ. Nwata nwaanyị gbasiri ike, ọ na-eme ọfụma, mana ị ga-eji ọnụ gị gwa ya na ọmụ bụ nna gị. O kwee nabata gị, ị ma na nwunye gị ga-amụta nwa, mana o kwere nabata gị, ị mara na ị gaghị atụ, ị gaghị amụ ruo ebighị ebi. Ọ bụrụ na ị ga chọsịa nwa nchọta ya ife ọbụla nnukwu, enwe ọfịs ebe a na-afụ m, enwere ebe m na-anọ. Ọfịs m bụ na nọmba Odogwuakataka batago. Ike na-abata. Onye nzọpụta abịarugo. Odogwuakataka batago.